Hi guys, welcome back to my channel. We are going to look into different sweet Igbo names you can give to your children to show God appreciation for what he has done for you. The names are unisex. You can give it to a male child or a female child. Last time we learned about how our parents named their children after four market days in Igbo, Depending the day the child was born, or how they show appreciation by giving their children names after their parents or their loved ones. Ngwa, ka anyị mụọ afa dị ụtọ, afa ọgbara ọhụụ ị nwere ike ịkpọ ụmụ gị, ọ bụ nwoke, ọ bụ nwaanyị. Ngwa, ka anyị bido. Nke mbụ bụ Chimsimdịrị. Yes, Chimsimdịrị. Ịchọọ ka ịkpọbiri ya, ịkpọ ya Chisi.